Viewers all over the world, as you already know my name, Ogbuefi, Eze-Ana, Ugochitubelu, Oraifite. I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na Ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa, n'oge awa nke eziokwu bụ signs of a cold one. Signs of a cold one. This special cold ones nchọrọ ịkụwa maka ya. O nwere ụzọ ihe ise ga na-eme na ndụ gị. Ị malụ n'ịbụ onye akpọrọ ọrụ and no iwu ka ọ bụ na ị ga-ejeriri ya bụ ozi. Ụzọ ihe ise a nchọrọ ịgụsị kịta. Ọ bụrụ na ofu n'ime ha na-eme gị, yes, ị marụ na ịbụ onye akpọrọ ọrụ, na ịbụ a reserve person. Ọ bụrụ iwu na ị ga-arụ ya bụ ọrụ, mana ihe ọ pụtara bụ na ị gara akọrịrị n'ugbo Chineke. Ihe ọ pụtara bụ na from okike na-ekele gị ka ị bụrụ a tool a ga-ejijere Chukwu ozi ka bụ ofu. Mana ọ bụrụ na ihe a ise a na-agụ na ihe ise a na-eme gị, ị mara na ị nwere any other business na-abụrụ God's work. Mana ofu n'ime ma ọ bụ a na-eme gị, ihe na-achịkọwada gị bụ na ọ bụgoro na ị na-azụ ahịa, ipe ekwu na less attention ihe gbasalụ ije ozi, ihe gbasalụ ihe mmụọ. Ebe ọ bụ na a na-ekwu okwu gbasara ihe mmụọ, nye nkwado na ị nwere ike meanwhile face kwa business gị ma ọ face ọrụ gị. Mana ọ bụrụ na ha ise na-eme gị, I can tell you, ị nwere any business ọ bụla ị nwere elsewhere na-abụrụ total submission to the will of God. Now, may we one by one. Yes, achọrọ ka video to ogologo enyi chọka ọ dị short bụ ka o wee dị easy ishia and ka o wee ghara efia ndị mmadụ ahụ ịwọch. Maka na otu ogologo nnukwu, o nwere ike ebe ihe ya emetụta gị ga-esi metụta gị, ị nwere data. Onye ka anyị wee kewa chi ikewa ya ofu ofu. Nke mbụ, ọ bụrụ sign abụ sign ga-ebido na nwa. Ọ bụrụ na nwa from childhood ka ọ na-ebido. That is, a na-esi na nwa amarụ ihe ga-agba oke. Ọ bụrụ na niile nego ndụ gị na bido na from childhood gị, na-ebu somebody from time to time, ị na-like ịnọrọ onwe gị, sometimes you isolate yourself from the midst of all. Enwere ike ifu ebe ụmụaka ibe gị ndị ọzọ na-egwu egwu, ị nwere ike igwutu egwu obere for that particular nwatakịrị o je nọrọ one place. Ị na-asị ọ na usoro ibe ya egwu egwu, ọsị gị mba, ọ nọrọ one place. Ma ọ bụ ifu ka a na-egwu egwu ala, ma ọ bụ na-egwu ụmụ egwu adọrọ mma, ime afọ ya dị ya. And ime afọ ya ka ọ na-ekip negative companies. He always isolate himself. N'ebe ọ bụ na a na-eme ihe ọjọọ, ọ bụ na anọ n'ogbe, ọnụ ụmụazị ịmụ na the same family. Ebe ọ bụ na efuru a na-eme ihe ọjọọ ma ọ bụ na a na-amụ aja ahụ ya afọ ya. The way he carry himself as a matured person, ọ ka wee obere nwa ụbọchị. Ị nwere ike ịfụ ya ebe a na-eme ihe ọjọọ. Always isolate himself. Ndụ ya dị iche. Ọ bụrụ na gị ma bụ nne na nna ya na-epe attention na ụmụazị dị na-emụrụ, ị ga-afụ this particular one. Oge ọ bụla etu o si ebi ndụ nke dị iche, ọ chọrọ ebe ọ na-akpọtụ n'azụ azụ. He or she will isolate himself. Yes. Ọ bụrụ na ha na ebe ahụ ebe mkpọtụ dị, ma ebe ahụ adịghị enwe nsogbu na ya, you always like to follow the path of peace. Ọ dị anyị mbụ ifu nwa na nwatakịrị na-eme etu a from your observation bido na mgbe ọ bụ nwata. Onye ọwụrụ dị ihe etu a na-eme gị,
You pay attention for no the head to an emegi. Then, and if you know the head to an emenandogi, I will advise you to always pay attention to your basari him more. Always keep that time of solitude. Either I know the never meditation. If you don't know anyway, if you want to do what they do, you know good a bien so. If you number one, you don't want but they will get a marry off my a secret come like this. Man, I can tell you, oh God, Koji, I connect you with to first decision. Only you what actually hold a member, man, I can tell you with proper grooming, if you the best, then everyone I want I can know. Can go sing keba. Ichekwa aka part 2 nke bụ mma akọwalị. Inwe ajụjụ na ihe a nkọwalị. Ma ọ bụ na ọ na-eme gị. Gbaa mbọ fụ niile pay attention to your inner self. Marakwa mbọ na gị mara na gị na ndị ọzọ abụrụ ofu. Always isolate yourself from evil. Maka na ụzọ ọjọọ gara ndị ọzọ ama agara gị. Maka na ị bụ child of destiny. My WhatsApp number is 0805-7837672. Let us pray. Ekwem na Chineke. Ekwem na ọdị ihe siri m ike ke Chineke na-apụghị. Izi m ụzọ m ga-esi luwo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya gazie. May the blessings of Chukwu nke pụrụ ime ihe niile be with you all now and forevermore. Ya gazie.